ụmụ Chineke, n'ihi na anyị matara na ihe ekere eke niile na-asụkọ ude ime na-emekọkwa ha ruo ugbu a. Ka bụ okwu Onyenwe anyị. Okwukwe nke ndị ozi. Amen. Ka anyị banye n'ekpere. Edemedema Chineke, edemedema. Edemedema Chineke, edemedema Chineke, edemedema Chineke. Onye na-eme mma, edemedema Chineke. Onye na-abịa ọzọ, edemedema Chineke. Edemedema Chineke, edemedema, edemedema Chineke, onye na-eme mma edemedema ndụ, agbakwụrụ zuru ekele edemedema ndụ, abụ obi ebule edemedema Chineke, onye na-edu omele edemedema Chineke. Dịka anyị hụtara onwe anyị n'iru Chineke n'ụbọchị taa, anyị na-ahụta ịdị mma Chineke ebe ọ pụrụ iche. Can we see the goodness of the Lord in our midst? Chineke dịrị mụ na gị mma n'ụbọchị taa. O nweghị ihe ọzọ ya wụrụ na we are alive in the land of the living. Can we appreciate God? Anyị nwere ike ịmụta Chineke dị ka Chineke dị ụtọ. Ọ gwara anyị n'akwụkwọ nsọ na that he has loved us before we loved him. Chineke nwere ịhụnanya ebe anyị nọ, o ji ike anyị. Ịhụnanya mụ na gị taa ebe Chineke nọ. Can we see the goodness of the Lord? Chineke mere ka m dị ndụ n'ụbọchị taa. Chineke na-emeghị ka m bụrụ onye nọ na mọchụarị. Chineke na-emeghị ka m bụrụ onye nọ na hospital. O nwere ndị nwechara accident last week, mana ị gara bata. That is the goodness of the Lord. Ọ bụrụ na gị ka ndị ahụ mma. It's not as if you are better than them, but God has shown you mercy. Chineke nyere gị amara. Chineke nyere gị ịhụnanya ya ebe ọ pụrụ iche. Let us appreciate God. Anyị kelee Chineke ọbụla dị n'isi ezinụlọ anyị. N'agbanyeghị ihe niile, n'agbanyeghị
nye ndị nọ n'ụbọchị ndị a Chineke na-enye onwe ya ebe ọ pụrụ iche ebe anyị nọ. Chineke na-enye ụmụ ya nri. Even when there is no food, God is there for you. God is there for your family. Ị na-ahụta ịdị mma Chineke ebe ahụ. Ibiri mgbe asị ego anọghị, ị maghị otu ọ si mee, Chineke ewerekwa ebe ahụ nye gị. Even when the world is speaking against you, God is with you. In our day, let us appreciate God. That the church of God must march on, and no gate of hell will prevail. No kawa ka iburu church Chineke tinye n'aka Chineke. Church Chineke ọmụ na gị. Ebe anyị gụrụ na Isaiah chapter 60 verse 1 gawa. Also we must shine at the glory of God. Otuto Chineke a ga-ahụtarị ya n'ime anyị. Mana n'ụbọchị taa anyị na-ahụta ihe na-eme na church. It looks as if the glory of God has departed the church. Let us pray for ourselves. Let us pray for the church. Ka anyị kpere Chineke ekpere maka onwe anyị. Ka anyị kpekwara Chineke ekpere maka church ya. Let us hand over the church of God to God. Rịọ ka Chineke nwogha, Chineke tụgharịa echiche anyị na ume anyị. Mma Chineke ahụ ekwesịrị ịhụta n'ime anyị. Rịọ ka Chineke mee ka ahụta ya n'ime anyị. Na the long week program, a gwara anyị na o nwerịrị ọnọdụ anyị ga-anọ dịka ụmụ Chineke. Ọ bụrụ na anyị gba ya okwu ihe ahụ eme. That is the only time we can claim the power of God. If we don't showcase the glory of God in our lives. Ka anyị rịọ ka Chineke mee ka anyị nwere ya dịka ihe. Let us shine for God. Rịọ ka Chineke were gị dịka ngwa ọrụ n'iru ya. Ọ gwara anyị in his book in Ephesians that we are his workmanship. Na iwu ngwa ọrụ n'aka ya. And that he has created us for a purpose. Na o nwere ihe o ji gaa anyị. Ọ chọrọ ka ọ pụta ihe n'ime ndụ anyị. Ka anyị rịọ ka Chineke were anyị niile kwara ngwa ọrụ ebe ọ pụrụ iche in his church. Ọ gwakwala anyị that there is no way we can manifest. So mmụta anyị ga-esi nwụpụta dịka ihe when we are living in our own life. Let us ask God to remove that old life of Adam in our lives. So that anyị ga-eguzosi ike na this evil world. Dịka anyị na-ebe, let us commit this country into the hands of God. Let us commit our leaders. Ọ gwara anyị na the heart of the king is in his hands. So ka anyị rịọ ka Chineke ji ndị niile nọ n'ọchịchị in any level, starting from the local government to the highest level, the presidency. Ka anyị rịọ ka Chineke bịa were chasị ọnọdụ n'ime ndụ ha. Pray for this country. Pray. We need to pray for this country. Anyị ma ihe ndị na-emenụ. It looks as if the evil is taking over. It looks as if God is no more on the throne. But God is on the throne, He is alive. So let us pray for this country. Ka anyị kpere obodo a ekpere ebe ọ pụrụ iche. Let us hand over this country into the hands of God. Anyị chere na Chineke amaghị ihe na-eme na obodo a. Ọ mara na. And He's waiting for us. He's waiting for us to stand up for Him.
Let us ask that God ka Chineke were chasị ọnọdụ n'obodo a. God said this morning that we should pray against every premature death in this church. Think our country, let us pray against every premature death. Every premature death. Let us open our mouth and pray against every premature death. Na church and at St. Michael's. Let us pray against it. Open your mouth. You can't be there like a robot. Open your mouth and talk to God. Against every premature death. Nishi your family. Nishi Onyima. Both in this church and beyond. Use yourself as a point of contact. Tell God that no premature death will visit me. No premature death will visit my family. No premature death will visit my friends. No premature death will be had among me. God said you should pray against every premature death in this church. In this church. We will live and God will use us as an instrument. Let us stand on our feet. Let us stand on. Ka anyị guzoro n'ọkwa anyị. O nwere otu ihe ị na-achọ n'aka Chineke. Ị na ha emere praying and fasting. Ị na ha emere ihe ndị dị iche iche. O mezube na ndụ gị. This is the time. This is the time. This is the time. Ka anyị mepee ọnụ anyị gwa Chineke okwu. Maka otu ihe anyị na-achọ n'aka ya. He said he is ready to answer us. Rịọ Chineke maka otu ihe ahụ ị chọrọ ka Chineke mezuo na ndụ gị, ma ọ na ndụ family gị, ma ọ n'ọrụ gị, ma ọ na business. Anywhere ị chọrọ the hands of God to touch, God is ready to answer that prayer. Let us pray. Let us pray. Let us pray for ourselves. Ka anyị kpere onwe anyị ekpere. Ka anyị kpere onwe anyị ekpere. And let us ask God to destroy every works of the evil one. Let us ask that God will destroy them. God will destroy them. Sprinkle the blood of Jesus upon yourself. And ask the Holy Spirit to take control. Let the Holy Spirit take control in your life. Any moment from now, the man of God is going to release what God has for us. Tell God to use you. Tell God that you will not be a bench warmer. Ask God to use you in a mighty way. And tell God that let it not be a word against you. Let it not be a word, even a person they use against you. Anytime from now, the word of God will speak. Ask God to speak to you. Let it be an inspiration to you.
mewo ya. Jehovah Nisi mewo ya. Aka na-eme mewo ya. O mere ya n'abụ ya. Chineke mewo ya. O mewo ya. Onye na-eme mewo ya. Onye na-eme mewo ya. O mere ya n'abụ ya. O mewo ya. Jehovah Nisi emewo ya. Onye na-eme ma emewo ya. O mere ya n'abụ ya. Chineke emewo ya. O mewo ya. O mewo ya. O mewo ya. Onye na-eme ma emewo ya. O mere ya n'abụ ya. Onye nwe anyị na Chineke anyị ji ike na-eme ya, anyị ma na imewo ya. Onye nwe anyị mara na anaghị ịza ala ekpere ụmụ. Onye nwe anyị maara na ịwụ Chineke hụrụ anyị n'anya bifo anyị onwe anyị ahụghị n'anya. N'ihi nke a, onye nwe anyị gaa njem ebe ụmụ nọ. Onye nwe anyị mezuo ya dịka echiche na arịrịọ ha si wee dị, site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amara. Praise the Lord. Hallelujah. Anyị ga-anụ okwu Chineke site n'ịbụ abụ 263. Abụ 263. All
mgbe nzukọ nke a ga-ezu naanị n'ọṅụ na anyị na gị ga-ebi n'ụlọ ebighị ebi ahụ. Biko anyị na-arịọ gị ka ịtụkwasịrị anyị amara ibi ndụ anyị n'oge ọ ga-abụ n'ikpeazụ ihere anyị agaghị eme gị, kama anyị ga-abụ ndị ga-anọ n'ọṅụ nke ebighị ebi abụ nke kwadoro ndị gị site na ntọala nke ụwa. Akwụkwọ nsọ si na ọ bụ ọṅụ ahụ dewere Jizọs n'elu obe. Akwụkwọ nsọ si for the joy that was set before him endured the cross. Biko n'ime ịgba ọsọ a n'oge a kwukwele ka anyị tụfuo ọṅụ ịnọ n'ebe ị nọ, na ọ ga-abụ na emesịa ọṅụ a ga-abụ nkasi obi anyị. Nara ekele nara otuto kụnye okwu gị ume ka ọ dị ndụ n'ime anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị nọdụ ala. Anyị na-ekele Chineke onye nyere anyị ohere izukọta n'ime ofufe nro a n'ụbọchị taa. Anyị sị ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi n'aha Jizọs Kraịst. Amen. Anyị na-ekelekwa Archdeacon anyị na Vicar anyị the Venerable Prọfesọ Esi Chukwuọcha ya na ndị gị na ya so na-eje ozi ebe a, ndị nyere m ohere iguzo n'elu exalted pulpit a iwepụta okwu Chineke. Anyị sị ka Jehova gọzie ya, gọzie ezinụlọ ya, gọzie ije ozi ha n'etiti anyị n'aha Jizọs Kraịst. Amen. Anyị na-ekelekwa ndị ndu nke fellowship anyị bụ EFAC, ndị nyekwara anyị ohere kpọọ anyị oku sị ka anyị sonye n'ime mgbasa ozi ọma nke izu ụka. Anyị na-asị ka Jehova gọzie ha n'otu n'otu ma mee ka ije ozi ha na-amị mkpụrụ n'ebe ọ pụtara ihe n'aha Jizọs Kraịst. Amen. Isiokwu anyị na-atụgharị uche bụ nke anyị malitere kemgbe Fraịde gara aga bụ isiokwu nke na-asị show forth his glory. Mee ka ebube Jehova pụta ihe, hụapụta ebube nke ya. Show forth the glory of God. And ihe o ji na-ama m aka n'ihu na ebube asị anyị gosi abụghị ka anyị. It is his glory. In other words, anyị wụ ndị a ga-etinye ya n'aka. Something shall be committed to us. Something shall be transferred to us. Then we have etinye anyị n'aka to show. And anyị ga-ebu ya dịka ndị nwere nghọta na ihe abụghị ka anyị. Anyị ga-ebu ya dịka ndị nwere nghọta na onye nyere anyị ihe a ga-asịkwa anyị welata ya otu ụbọchị. Because the glory is not our glory. The glory belongs to him. But dịka ndị a ga-ahụ, dịka ndị a ga-atụkwasị obi site na njem anyị na ya n'ọdịdị ndụ anyị, ọ ga-ewere ebube ya tịkwasara anyị. Because the glory belongs to him. Our responsibility, our duty, our assignment is to radiate, ime ka ebube a pụta ihe, is to make the brightness of his glory ka ọ bụrụ ihe a ga-ahụ ahụ. Something that will attract nations. They can agree on our lesson. Isaiah chapter 60. All the nations shall come to your light. Kings of the earth shall come to the brightness of light. But before that happens, enwere ihe Jehova kwere nkwa na ọ ga-eme. Ma achọrọ m ka anyị lenye na Isaiah chapter 60 ahụ tutu anyị akpa aka, n'ihi na enwere ebe Jehova chọrọ ịkpọ anyị aga na second service this morning. And ebe ahụ dị oke mkpa ka anyị ghara ichefu ya, n'ihi na eticha gị ihe a n'aka, enwere ihe a ga-atụ anya n'aka gị. Enwere junction a ga-eru, echekikwe ma ihe etiri gị n'aka yiriri mpe na ya. Isaiah chapter 60 verse 1 and 2. Ya say, I'm going to in English. Ya say, arise, shine, for your light has come, and the glory of the Lord rises upon you. See, darkness covers the earth, and thick darkness is over the peoples. But the Lord rises upon you, and his glory appears over you. Praise the Lord. Oge aga ekwecha m ịkọwa ya dịka m kọwara ya na lesson na first service. N'ihi ga aghọta Isaiah chapter 60 until gị go from Isaiah chapter 57, 58, 59. Marazie na chapter 50 ahụ wo ịma aka n'ihu, it was a charge, it was an instruction, a command nke Chineke na-enye obodo Israel.
n'ihi otu ha si daa n'ala, otu ha si rie mpe na njem ha na Chineke na ije ha na Chineke gara. Ha mechara chee na ihe a ga-eji mete Chineke wụ ime social service, ịzụrụ ihe nye ndị mmadụ, ime nwe ndị che na ha zụrụ ihe nye mmadụ, inye mmadụ ego gị nye ofere na chọọchị, imere Chineke obiọma. Ihe awọdụ ihe ha nọ na-eme. Nga ha na-awụ ọkụ, ha ebide na chapter 58 bido ebume ọnụ, Israel na-ebu arịa ọnụ, na-ebu ọnụ, atụ ha ahụhụ, na-ata ahụhụ. N'oge Izikiel enwere ndị buru ọnụ for 40 days bucha ọnụ bịakwute Izikiel. Izikiel na-asị Jehova, gịnị ndị a buru ọnụ bịa? Chineke sị na 40 days ahụ ha bugo ọnụ, amadị m na ha na-ebu ọnụ. Mmadụ buru ọnụ 40 days bịakwute Chineke tụrụ onye amụma ya Izikiel. Izikiel ajọ Chineke, Chineke sị asịrị na ha na-ebu ọnụ na-akpọku mmụọ ahụ Jehova ama ihe ha na-eme. So na chapter 58 God asị ọnụ na-ebu ọnụ, mana ọnụ na-ebu awụ ya bụ isiokwu. Ọ ya mere ọnụ ji nọrọ n'ala n'ebe dịchasị ala. God agwazi ha ihe wu nsogbu ha na chapter 59. Ya sị ha na aka Jehova adịghị mkpụmkpụ, Isaiah 59 verse 1. Aka ya adịghị mkpụmkpụ ịzọpụta ụnụ, ntị ya adịkwa ha arụ ịnụ ekpere ụnụ, kama ọ bụ mmehie ụnụ buturu ụnụ n'ala n'ebe dịcha ala. Agwara m nna nna ụnụ na ụnụ ga-abụrụ ụmụ nke ọgbụgba ndụ, ma lee otu mmehie si butu ụnụ n'ala n'ebe dịchasị ala. Ọ ya mere aka m na-eru ịzọpụta ụnụ. Ha ebidoro rịọwa Jehova arịrịọ, rịọgide ya arịrịọ, rịọgide arịrịọ, eru na verse 9 of Isaiah chapter 59. Ha ekwere na mmehie ha, sị na ọ dị mmehie anyị buturu anyị n'ala. N'ihi na enweghị ihe na-adọrọ Jehova na mmadụ na-abụ na mmadụ kwere na ya nọ at fault, kwere na ọ gị nwa reason for your failure. Atụla onye ọzọ aka, ilele Jehova na ọya wụ nsogbu. Proverbs chapter 19 ese na mmadụ iberibe mmadụ na-eme ka ọ laa n'iyi, mana obi ihe iwe na-ewe ya n'ebe Chineke nọ. Proverbs chapter 19 verse 3. He says, a man's folly ruins his life, but his heart rages. Obi ya na-aba ebe Chineke nọ, sị lee ije nọ nga nna-ata ahụ, mana onye mebikwerele ya ihe ya onwe ya, his own foolishness, his own attitude, akparamagwa ya mebirile ya ihe, mana obi ya na-aba mba n'ebe onye ọzọ n'ebe Chineke nọ. So God eme ha bịa kwerezie na ọ bụ ha wụ nsogbu ha onwe ha. And mgbe ha kwenyere, Chineke agwazi ha so ebe ọ na-ekwerela ya bịazie na chapter 60 ebe anyị gụrụ n'ahụ. Onye mere isiokwu a ji malite otu ahụ. Ya sị ebe ụnụ na-ekwerela na ihe ọnụ ji taa ahụ n'ihi mmehie ọnụ, ya sị ha ngwa now arise, bilienụ. Ọnụ nọ n'ala kemgbe, ngwa bilienụ, shine for your light. Ihe abịala dịka m kọwara na first service na I was thinking na Jehova abịa, ihe mbụ ọ ga-asị ngwa arise, shine, for money has come, for job opportunity has come. Mana ihe Chineke gwara ha na mgbe ihe mbụ ọ ga-ewetara ha wo ihe, say for ihe ọ na-abịawo, your light has come. Ihe mbụ Chineke na-enye mmadụ ọbụla ọ chọrọ inyere aka wu ihe. He will cause light to shine on your way. Ya eme ka ihe hụo n'ụzọ gị, ma before ihe hụo n'ụzọ gị, ihe ahụ ga-ebu ụzọ hụo n'obi gị. Ile Sọl mgbe ọ na-aga n'ụzọ Damascus, Baịbụl sị na mgbe ọ nọ n'elu họs na-abịa, ihe bịara. Ihe ahụ bịara mgbe ahụ ịbịa kụtuo ya n'ala, ọwụghị ka ọ hụ ụzọ. Ihe kụturu Sọl n'elu ịnyịnya mgbe ọ na-aga n'ụzọ Damascus, ihe akụtuo ya n'ala. Asịsị ya ngwa baa n'obodo na street a na-akpọ Straight Street ruo mgbe Ananias bịara, mezie ka ihe ahụ kụturu ya n'ala batazie n'ime obi ya first. The light translated into his heart, because ihe a ga-ebu ụzọ bata n'obi gị before ya ebu ụzọ na-ehu around you. Because otu mmadụ chee eche n'obi ya, every decision you take every day defines your character, defines your life. And if your heart is not lighted, ọ bụ na Chineke anwụnye ha ọkụ n'obi gị, akparamagwa gị na ụzọ gị ga na-akpọta ọchịchịrị nso. Achọpụtala m kemgbe m na-agagharị na-ahụ ndị rụrụ ụlọ, ndị ji ego rụrụ ụlọ, ma ndị ji ego, as God has privileged us to meet some of them leto banye n'ụlọ ha bịa dedicate ụlọ ụmụ ihe ndị a. Ahụbeghị m nga mmadụ rụchara ụlọ tige sọket eji agba ya ọchịchịrị. Ahụbeghị m gasị sọket ọ ga-eme ihe ahụ sọket eji agba ya ewighara ya kpem, darkness abịa. Ihe m na-ahụ sọket eji agba ya ga gị na-abịa ihe, because light is always invited, but darkness enwe onye na-eme invite.
Onye mere Isaiah ji esi n'ebe ahụ, lee, the darkness covers the earth, thick darkness the peoples, but the Lord rises upon you. Enwe onye na-akpọ darkness oku, socket ahụ etile n'ụlọ is an invitation for light to come. Ịbịa ya kwam ihe abịa, biko ma gasịghị ihe bịa ihe agaghị abịa. But site na nkwa Chineke na obiọma ya na ebere ya, ya gwa ha sị mụ abịala, and my glory has risen upon you. Gịnị mere o ji sị ha bilie? N'ihe ya abịawo, n'ihi na dịka m kwuru mgbe m na-amalite n'ihe a, this glory, this light, ọ bụ ka anyị, ọ bụ ihe e nyere gị enye ka iji bie ndụ n'ime ụwa nke a. Gịnị mere Jehova ji asị, "He go and show forth this glory" ka ị natara? Ọ bụrụ na ịbịa ya nso ya mụnye obi gị ihe, ya were ebube ya. The glory of God is God himself. God cannot be separated from his glory. Ọ dị ka onye na-asị na Jehova na-anaghị separate ya from his word. God cannot be separated from his word, neither will God be separated from his glory. Mgbe ọbụla ebube Jehova bịara, Jehova nọ ebe ahụ. Ọ nọ ebe ahụ n'ihi na ọ bụ ebube ya wụ onwe ya. Gịnị mere o ji dị otu ahụ? N'ihi na oge ga-abịa n'ebe mmadụ niile nọ. That is where God is driving this sermon this morning, so that I will narrow it down and will begin to pray. N'ihi na oge ga-abịa mgbe mmadụ ọbụla ga-abịa mgbe a ga-atụle what you receive, ihe ị natara. Gịnị ka i jiri ya mee? You will be checked. A ga-echeki gị. And you know, as I was reading my Bible, I was thinking that Jesus, the exonerated from this check. Now Jesus esoghị na onye a ga-echeki. I was thinking that Jesus esoghị o. As long as mmadụ ọbụla bịara n'ụwa, whatever you have received of the Lord and whatever you have received from him, ihe ọbụla ị natara n'aka Chineke, bụ nke o ji si ka onye gị ihe wụ ihe ga-enyere gị aka, ihe ahụ ị natara gị nwee ike gaa doro ya ebe kwesịrị ka ọ nọrọ, ji ya mee ihe kwesịrị ka ime. Ime ọ na-amasị mmadụ, ọ na-atụ anyị ụtọ to show forth the earthly glory. Ọ na-amasị anyị mma, nwaanyị zef ọhụrụ, mmadụ zef ọhụrụ, ọ gara ka iji ya bịa chọọchị, ya ga offering 3 times 4 times na-agagharị. Efe ahụ mara mma, efe ahụ mara mma, efe ahụ mara mma. Onye ejiji ya na-agagharị agbasa chọọchị kama ọ ga-alọ gị na-ekele everybody. Enweghị o ji na-ekele everybody, n'ihi na efe oyi bịa chọọchị taa mara mma, ya wụ mbụ a na-eyi ya. Ọ bụrụ na mmadụ n'ụlọ mara mma, ọ chọrọ ka ahụ ụlọ, sometimes ha ese ya tinye ya na Facebook na ebe ọda social media handle. Mgbe ụfọdụ ya agafe ya epenti ya ụlọ a mara mma. He want to showcase that ihe awụ ụlọ ma mara mma, ihe awụ moto ma mara mma. All these things we are showing, dịka anyị ji na-egosi ihe ya na-atụ anyị ụtọ na handset m ji n'aka, lekwa ego ụlọ, lekwa ihe ọ pụrụ ime, ihe a ga-eji ya rụọ. Otu a ka Jehova na-etinye ebube ya na ndụ anyị. Mana onye ọbụla ji ebube Jehova, one of the glory of God you have is life. Otu ebube Jehova ijewo ndụ, another ebube Jehova ijewo ahụike. Ka ị ghara ị na-eche na ebube Jehova mgbe o mepere ụzọ, ego abata bum bum, a na-arụ ụlọ elu 4 na compound gị. Na iji ndụ, na iji ahụike, na ị nwere nghọta, mmadụ bata n'ụlọ gị, gị mara onye batara n'ụlọ gị, iji ebube Jehova. Some people have lost such understanding. Nwunye ha nọ nso, ha ma na nwe ha nọ nso. O mechara m otu onye a na-akpọ David, akpọtarala ya nwaanyị, obodo lụtarala David nwaanyị a na-akpọ Abishag na 1 King chapter 1. Dewere ya nwaanyị n'akụkụ. David na-ana eji anya ahụ nwaanyị. Mana oge o ruru n'aka di ya, Bible sị na ndị obodo ezukọ ka awụzi illegal marriage on before, ka ewe official marriage. Kpọtara ya nwaanyị, deme ya na bed ya, nwaanyị anọrọ nga ahụ throughout the day, throughout the night upon night. Ya udo na mmadụ nọ na bed David never knew, because he lacked the understanding to recognize who was with him. So ọ bụrụ na ihe a abịa, ị ga na-adịte aka na ndụ. Ọtụtụ n'ime anyị n'anya Chineke ịdịte gị aka, dịka m kọwara na first service. No matter otu isi mara ụlọ gị, room gị nga ahụ ibi, ọ gị rụrụ ụlọ ahụ, ọ gị tinyere ihe niile na room ahụ. Ọ bụrụ na ọka anọghị na room ahụ, asị gị baa na room ahụ gaa weta handset gị, weta ihe idewere na room, ị ga-adịte aka before gị were ya. Even though room gị, room ibirile for 40 years, 30 years, 20 years, 10 years,
Yet, without light, you will struggle to be in charge. Ị ga-ewere ụkwụ kpọcha na rọd nọ nga ahụ, kpọ ụkwụ na rọd. Otu nwaanyị nwere diabetes, na ya baa na room ya ọkụ anọ. Ọ maha ma ya si aga were ihe ọkụ anọ ya kpọ ụkwụ na bed ya wayon bed. Ọ otu o si nwee sharp cut. And ọ nwere diabetes. Akpọ egwuregwu mgbe a na-asị ụmụ ya handụlọ ya carelessly that day, the next day, ma a na-mere emenụ infection abanye. Ma a na-amara ihe megere field mission akpọrọ m si mbịa kpere ya ekpere, nwaanyị na-alazi ala. The same room ya, ọkụ anọ ya si aga were ihe ụkwụ na iron bed nke ọ na-edi ya. Onye aka ya n'ụkwụ sharply. And ọ onye nwere ọrịa shuga na anyị na ya na-agba mgba. Ihe enye ezi ohere ka ọdọ deti bacteria ịba infection. And that was how she left this world. Because whatever you have without light, ihe ọbụla ị nwere ma ewezuga ihe ị ga-adịda aka na ndụ a. Enye gị ebi gị ego ma ị nweghị ihe a, ị ga-adịda aka na ndụ. Ọhịa o ji si na ihe abịala. Because you need light to travel. You need light to travel safe. N'ihi na abalị ga-abịarịla when you will need this light. But as I went to narrow down and pray, as I said before, gịnị mere o ji na-ekwu okwu ihe a, the Gloria? Because e nwere check. Achọrọ m ka anyị lee anya na John chapter 14 quickly. Sadịka nwere na Jizọs n'onwe ya gbanarị check a mgbe ọ nọ n'ụwa. Ọkwa ka ị mara na ị gaghị agbanarị ya. Ọhịa o ji dị mkpa na ị ga-eji ihe. Because it is only light that can reveal all things. Jesus nọ na-ekwu okwu na John chapter 14 verse 30. When the Bible study, one of our brothers mentioned that scripture. The facilitator here, he just quoted it in person. He quoted here, you know, John, I'm verse 14, verse 39. John chapter 14, verse 30. How we share the Amplified Bible going? A Jimmy on food on the altar, can't go back. But Amplified Bible, for my mama, when Amplified Bible, not like I from that John. Okay, Amplified. God bless you, sir. Also, John chapter 14, verse 30. You can lay on the screen. Also, I will not talk with you much more. For the prince, evil genius, ruler of the world is coming. And he has no claim on me. He has nothing in common with me. There is nothing in me. Oh, I can check Kuba. Oh, yeah, the final check. There is nothing in me that belongs to him. And he has no power over me. There is nothing in me that belongs to him. And when you're Bulam, and when you're Bulamji, Nkewukeya, Umuchinekenya, the final check. And onye ga-agbanarị check a, ịmanye ndị ọ ji kwuo ho ha sị enwe ihe ọ ga-achọta n'aka m. Jizọs akọwala onwe ya na John chapter 12, John chapter 8, that verse 12 will say, I am the light of the world. Whoever that travels through this light will never walk in darkness. The only way to agbanarị this check, even Jesus himself submitted. That's it, the prince of the world is coming. Satan will come. Ima, ndị nọ n'eluigwe, ndị buru anyị ụzọ gba ọsọ na Revelation chapter 12, verse 8. Enwe ihe ha kpọrọ Satan na ha kpọrọ ya the accuser of the brethren. Mgbe ọbụla m gụ ihe a, some of you na-ekwu ya n'efu. Okwu ahụ siri m ike. Ndị nọ n'eluigwe gbatara n'ọsọ na-akpọ ndị ke nọ n'ụwa nọ n'ọsọ nabata ha na ha wụ brethren. Ndị nọ n'eluigwe si these ones, they are brethren. Enweghị m iri mpe nọ ha n'ime. They are in the light. Ha na-aga ije n'ime ha. Yet, enwere onye na-amaghị ikpe, accuser, na-amaghị ikpe day by day. Let me inform you, ka m challenge you. Ọ bụrụ na a na-atụ onye nọ n'ihe ka amaghị ikpe n'ihu Chineke, ka e ma ka onye nọ n'ọchịchịrị already. Ọ bụrụ na onye nọ n'ihe, Jesus kwuru ebe a sị, he can't find anything in me, and nothing in me belongs to him. I have the final check. And you know, I challenge him, na-ewute m owo, onye ga-echeki ihe a udo onye iro gị. Ọ bụrụ na ọ wee enyi gị ga-echeki ihe a, your friend can give you waiver. O nke lepụrụ gị ihe ụfọdụ anya. Mgbe ị chọrọ ịba plan ihe ọma chọrọ imere gị n'ụwa, and onye nọ n'aka ka o ji tamine ihe ọma ahụ onye iro gị, you know you are in trouble. Somebody kpọrọ gị asị. Somebody na-achọ ha ọdịmma gị.
And he's the one coming to carry out this check. But Jesus says, in me, he cannot find anything. Because I am the light. And when here, I'm not a science student, but I discovered that rather, all we here can join here also. Each of my hand a room give a touch. Bible in Ephesians chapter 5, from verse 8 to 13. Light reveals everything in darkness. Light is the one that reveals. But you may not know the quantity of dust. Quantity of dust in Ghana now. When they touch what one now, give dust and again. Have you observed that? Even in your room, you may not know the quantity of dust in a room. Man, if you have touch what an table now, let touch in simple science, simple physics. Give dust in or those that come near me hell. You will not know until light reveals it. If a man, no near me here. God has given you the glory. The greatest of the glory is his son, Jesus Christ. Are you a believer here? Let me tell you, one of the greatest things, the greatest things he got be grateful for each day of your life is when you become a believer. Imagine you for really way to bring you to the point where what is moving others is not moving you. I'm always grateful to God that I'm a Christian. I came to Christ at 17 and I said, God, how wish I made me much earlier? Because the best thing is that I'm a believer. It has helped me a lot. Because the light of Christ, the light of the gospel is shining in my heart. I don't judge, and I may be based on I judge things based on the position of the scripture. It will help you. Jesus said, only the prince of this world is coming, and he will not find anything in me. As I want to summarize, because God has given you glory. Are you a believer here? If you a believer, you believer, the glory of life. The glory of health. Some of you, mama, some of them are glory of God. Bible si nzukọ nke a ga-abụ naanị ọṅụ. Naanị mgbe obi mụ na gị pụrụ n'ike nke njọ. Ọ chọrọ ka ibie ndụ mana ime onwe gị ihe obi gị agaghị apụ n'ike nke njọ ruo mgbe okwu Chineke, ihe nke okwu Chineke batara n'obi gị. So that Christ will be born in you. So that the Christian attitude and Christian living will be your daily experience. Ọ ga-achọta envy ma ya bịa. There will be a check. I get when I get check you go. And you get seen na ihe ogeme enwukuru onye mere before na Bible. Otu onye na-akpọ Joshua the high priest. Gụkwa onye na-akpọ Zachariah. Bible nwere scripture o ji agbara onwe ya akaebe. Zachariah chapter 3. Onye ụkọchukwu a high priest, onye isi ụkọchukwu n'oge ka anya archbishop. Otu onye a na-akpọ archbishop n'oge ha Joshua high priest. Ọ nọ na Zachariah chapter 3. Bible says, na ọ bịara n'ihu mmụọ ozi Jehova guzoro n'ije ozi. Behold, onye iro abịa n'aka nri ya. Anọsị ya bịa n'aka ịkpa. Ya bịa n'aka nri ya ebe authority ya nọ bịa guzoro na-ama ikpe. He came to accuse him. Ọwụ na Jehova ekwughị okwu that day. Say, Joshua, ọtụ ihe akpara onye echi n'ọkụ napụta. Elutu ihe a eri ya. Jehova sị ngwa, come on, Satan, the Lord rebuke you. Come and go out of him. Go away from there. Yeah, poor. But even as a high priest, he was there. Jehovah say, angel, Joshua, you Fenadi Honchao. Remove that garment from him. So here, Jesus to the Queba, and he didn't say, he said he will come, but he can't find anything in me. Brethren, Umuchineke. Gini ka ọ ga-achọta n'ebe nọ. Otu anyị ga-esi gbanarị ọnọdụ a. Ụzọ ihe atọ, I will say that and we pray. Ihe mbụ ị ga-emewo, ị ga-ahapụ ga dịka Isaiah chapter 60
verse 1 and 2 say that the light of God has come. Jesus will nke ndụ ahụ. O kwuru ya na John chapter 8 says, I am the light of the world. Oh yeah, allow him to come into your heart. Happy ya mama, I suspect will Jesus. Stop suspecting him. Nyekwedi yo here, ka inwe ihe dị iche ndụ ochie na ndụ ọhụrụ. And ọ na-ewute m na ọnwụ na mmadụ ruo 60 years, 70 years, ya na-eme ihe ọjọọ. M na-ajụ onwe m so onye ọmakwa ihe. By every indication, by the law of nature, ọnwụ na mmadụ erule 50, ruo 60, ruo 70, ọ bụ ya kwesịrị ị na-agwa ya na ya na-ala ala. Gịnị ka o kwesịrị ime? Ọ bụ ị na-achọgharị na mma Chineke, na-achọ ihu Chineke. Not allowing the past to speak in the future, because you will surely meet him. Ime ị na-anya moto, enwere checkpoint ewo unavoidable checkpoint. Enwere ebe ị ga-agba gị gbanarị ndị polisi, gbanarị ndị amị n'ihi ka ị navigate ya. Mana enwere obe ị ga na-aga, enwere checkpoint ewo enwe ụzọ esi ebiti ya. Ịgbakwa elu ụgbọala, enwere otu ke mgbarawa ndị ha site isi ebe. Etichichi niile agbagide ka ebiti hold up. At the end of the day, anyị apụtakwa na hold up somewhere. May I inform you, brethren, Jesus owed the unavoidable checkpoint. Ịjụ ya na ndụ a, ị ga-emeti checkpoint ya ma gị mechie anya. You can't avoid him. Akwụkwọ nsọ si, every mouth shall call him Lord. Every mouth will say, Jesus is Lord. You know that implication? Some ga-ekwu ya ugbu a ha dị ndụ gbanarị ikpe ya. Some ga-ekwukwe ya ma ha nwụọ baa n'ikpe ya. Even Paul, mgbe ọ ka wụsọ na-ekperebe na ya, echi ha hụchara n'ụzọ ya, kwatuo ya na horse. Gịnị ka Sọl kwuru? Ya sị, gịnị ka ị chọrọ ka m mee? Onye nwe m. A strong man, ihe ka ike bere ya si ya kpọọ ya onye nwe m. Onye ọ na-epesekutu. That was the first day Sọl kpọrọ ya onye nwe m. Every mouth, even the mouth of native doctor in our village, onye ahụ na-agwọ ọgwụ somewhere, ọnụ ya ga-akpọrịla Jesus Lord. But some ga-akpọ ke ha n'ọnwụ. When they die and close and open their eyes and see him, they will say, Lord, gịnị ka ị chọrọ ka m mee gị? But my prayer for you this morning is that you will call him Lord now that you are living, so that he will stand and give you a pass in eternity. One, let his light shine in your heart. Second thing, the okemba. We have one so na Ephesians chapter 5 from verse 8 to 10. I may not go to it. Ephesians chapter 5 from verses 8 to 10. Us begin now to live as children of light. Malite bizin to gidi ka nwa nke ihe. Enwere ihe dị iche na onye church na nwa Chineke. Enwere ihe dị iche the man church uses and the man God uses. How otu church can use a man, but Christ is not using a man. Enwere dị iche onye church na nwa Chineke. You must separate the two. It's good that church is using you, but let it be that the hand of God is upon your life to take you beyond this life into a eternal peace. Live as children of light, so that each new day, no beginning to give, ị ga na-ahụ that Jehovah ebube ya na-apụta ihe na ndụ gị. Esite n'inye aka Chineke, site na ngozi ọ na-agozi gị na ahụike ọ na-enye gị, ndụ ọ na-enye gị, na-adọtara ndị mmadụ nye Chineke. Our brother many Bible studies say sometimes you don't need to preach, but because you do things differently, that will attract people to ask, gịnị mere onye a ji dị iche? Gịnị mere onye a ji dị iche? Among the clergy, gịnị mere onye a ji dị iche? Among the church, family, onye a dị iche? You are already making a statement of faith that I belong to a different constituency. Ebe m belong to dị iche, ebe ndị a belong. Ụmụ Chineke, as I conclude, ka ngwa anyị na-ahụ ga-adị. Even on our part of ime ka mụ na gị bie n'ọchịchịrị mere ihe Chike ji na-abawanye ụba. And Jesus gwara ya, onwe na-agụ Baịbụl gị ọfụma, ihe na-eme n'oge a ga na-asọpụrụ gị. Mana ọnwụ na ị nwere ezigbo nwa akwụkwọ nke Baịbụl, a good student of the Bible, ihe isi ike aga na-atụ gị n'anya. Ihe ga na-arịọ Chineke wa amara n'ime oge a ka ị na-agabiga ya. Because these things are the things that akpọtara gị eme, but we keep asking God for grace to pass through it. Ka m jụọ gị ajụjụ as I pray now with you. Ọ bụrụ na ịbata n'ụlọ gị suddenly, ịbatara n'ụlọ gị na mberede, hụ oke
ka ọ na-agbagharị na room gị na-alaba alaba gị bata na room gị kpa mmehie tọọlị oke oke agbalị gị tọọ ya ya gbabaga sọnwụ ya gị fekashi ma ya ebe ọ gbabara. It's okay. Another day, atụrụ ji ihe abụọ kọwara gị ihe. Gị bata na room gị hụ agwọ n'elu bed gị. Isikwa agwọ ezigbo agwọ black. Gị tọọ ya agwọ ha ga-arịbaga sọnwụ ya ịma hụ nga ọ rịbara. Ka m jụọ gị, echi ahụ ị hụrụ oke ma ịma nga ọ gbabara, ị ga-alaba na room ahụ n'abalị ahụ? Oke ị ga-alaba? Ị ga-alaba? Ibu ndị hụrụ oke chọọ ya oke ha zo n'abalị ukwe ị ga-aga kọrọ nwa dị agasị nna ka m laba n'ụlọ gị ahụrụ m oke na room m. Ibu n'ikwu ọ gasị isi ọrụkwa gị mma ị hụrụ oke ahụ iji abịa na room nna ga-alaba na ha. Ị ga-alaba gị na oke ga-alaba n'ihi na ị matara ka ewu oke ibu ndị o ji agbụ abụba ka ewu oke ka a ga-egbuchali m. Ọrị mma ka ke nọ na room mana ka a ga-egbuli m. Mana dadi bịara na bedi gị nwa agwọ echumiri ya emekwa ikpe nwa amazụ gari baso ya gị chọọ ya ịhụ ya gị fe kerezi nọpụta n'abalị ahụ ị ga-alaba na room ahụ echi ahụ amotochiti olo eleghị iji gị alaba mana ịlabara echi mụrụ oke n'ihi na ịma na ke ji egbu egbu ka ụka ị na mmadụ na-alaba ke ewu gị na-alaba n'abalị a ị ga-ahụ echi ma anyị conclude ahụhụ na ihe ike dị ka oke ọ dị ka oke sometimes we live with them mana mmehie dị ka agwọ mmehie asịmọdụ ka gịnị gị na ya ebikọla n'ime ụlọ n'ihi na ọwụ ọnwụ ka gị na ya bịa. You can accommodate oke ọwa ahụhụ ihe ike manejiri ya enweghị ike eji agba fuel keep living managing it move on but don't take risk to pass the night with a snake n'ihi na mgbe ahụ ị ga-ehi ụra ka ọ ga-ebili ya mere ọ ga-ahụ mmehie ahụ na-atọ gị ụtọ dị ka agwọ one day it may destroy you. Let us pray. Konka gabu nani yongu mgbe obi ya gabu n'ike nke njọ ewo Jizọs bụ Lord ebi ya bịakwute Jizọs anọlọdụ o na-akwụkwọ ya gosiri anyị ụzọ tata ọ na-eguzo n'etiti ya jikwa ya na si n'ụzọ gị ịdịda n'aka n'ọchịchịrị long ịdịda n'aka n'ọchịchịrị for so long a time ịdịda n'aka n'ọchịchịrị n'oge gara aga eluigwe chọrọ ka ihe nyere gị aka. You cannot deny the glory of God. It depends on the glory. Ọ Paul onye gwara anyị na 2 Corinthians chapter 3 ya sị from glory to glory enwere dimensions of glory but enwe onye n'ebe a na-eku ume na-anataba ebube Jehova. Ebube Jehova when ị na-anọ ntị. It is the glory of God that you can hear me. It is the glory of God na ịgụ ego gị mara ego elite were enwere ndị a na-enye ego ha amazi ego enyere ha enye ha 1,000 ha tụfuo ya were 10 naira na-aga because they have lacked understanding in this manner. Some of you ebube Jehova emere gị ịrụ ụlọ wụọ landlord. It is the mercy of God. It is the glory of God being made manifest around you. Ị
Igala school, when PhD. It is the glory of God at work around you. But you cannot sustain that glory if you don't travel through light. Because that glory I get a final check. Jesus said, the prince of this world is coming, but he cannot find anything in me. And when he look at him greed, him malice, him immorality, I am not holding anything that belongs to him. I am forging documents here and there, and when came I am innocent, therefore he can't find anything in me. I'm not only the one who go to Pharaoh as I drop this mic. Ochinye go here, Mama, Ochinye go here, Papa. Ki he no begin. Ki buru nwa Chineke. Ki ije ha ganjem de bubank na nata. And ke kata nke wona Jesus, both the highest of the glory of God. Jesus is the ultimate glory. Is the last and the supreme glory of God. So that Christ will be born in your heart and your life will be transformed. In a teenager, ko bia mehia mama ni ne wonye me onye Jehovah na akpoku. Ga kpo ya Lord now, mechi anya no we ga kpo ya Lord o. Imechi anya hu Jesus, he ga say Lord like Paul. What do you want me to do? Bible says in James chapter 2 verse 18, 19. Now equally no to Chineke dey. Also called even Satan, even demons, they know this and they tremble. Even demons know that there is only one Lord. And every mouth must confess. Every mouth must confess that Jesus is Lord. My prayer will when there is no time for repentance. He wants to put his light in your heart. The kind of better. The kind of just one more time. Where I can't get in your baby. See only my quick he have at an obium. I told me I want to travel through light. Let life flash my path. I told me now but let it begin in my heart first. As we sing that song again, Tina cannot begin. Biakote Jesus anolodo na gbogbo ya kozira yunzo ta. If you can stand, please stand. Guzorole Jesus. Kaiteke berono. Ndati la kanobi ha guzorole Jesus. Ndati la kanobi sa koli heli bakanobi. Ya onzo konka. Unzo konka Gabo nani ongo child When Obinze Gabo be kenkenjo Oh Jesus the Lord Ebi I na get God. It's okay, the band. I call you Lord. I told me after death. I told me when you met Yanya. I told me I always open a inye Manoka mamuno keep in all that mona boy be no because so that I will live to see you and enter your eternal joy. Thank you, Father, for hearing our prayer. Na enweghị ego eji eri na ego eji agbafu na ha dị ka oke mmadụ nwere ike manage ihe na ya ebiri mana mmehie bụ agwọ. Nobody can live with sin in the same room n'ihi na ọ na-eweta ọnwụ. Ọ na-eme ka mgbe onye iro ga-abịa iche ekike ya ya chọta ihe na ndụ anyị ọ dị property ya nke anyị ji. Jizọs agbaala akaebe n'onwe ya sị enweghị ihe ya m ji. He cannot find anything in me. Oga chọta m n'immorality ya sị ya he can't find me there. Lord, could there be anybody here who is guilty of any property of the evil one? And God be where he will come with force. Man on the edge n'iru gị taa na-asị gị weta ihe a n'obi m. Anyị na-arịọ gị onye kwesịrị ntụkwasị obi. Kwee ka ihe nke nzọpụta gị, ihe nke amara, ihe nke nzọpụta ka o gwuo n'obi anyị n'otu n'otu n'aha Jesus Christ. Amen. Biko dọrọ mkpụrụ obi dị otu anyị onwe gị. Kwee ka anyị kwenyere n'ihe anyị kwuru n'okwu gị nke tara taa
ka izu okwu anyị na ibi ndụ anyị ka ọ bụrụ nke ga-adịgide n'ihe. Isi anyị bie ndụ dịka ụmụ nke ihe. Ephesians chapter 3 from verse 8. Lord, we beg you, help us each day to live as children of light in this world that is full of darkness. Na ọ ga-abụ mgbe onye iro a ga-abịa dịka ọ bịara n'oge Joshua bịa for us, he cannot find anything in us. Anyị abanye n'udo gị n'aka dịrị mgbe ebighị ebi. Imere onye nwe anyị, anyị chọrọ ịdị ndụ kpọọ gị onye nwe anyị. We want to call you Lord now that we are living. So that anyị mechizi anya anyị n'ọnwụ gị kpọba anyị na ndụ ebighị ebi gị. May we not be in the category of people ka akpọ gị ya mgbe ha nwụrụ anwụ. We will remain in the joy of the Father all the days of our lives. Thank you, Father, for hearing. Tụkwasara ụmụ gị ndị amara ịbịa Bible study. Tụkwasara ha amara ịbịa fellowship. Kwere ka ha lewe mmadụ ha bụ na onye ha bụ na church. Ha ghara iguzo n'ihe a ha kwere taa. As they will come this evening by 4 and any other day as will be announced. Nyere ha aka ịbịa buru Bible ha kwenyere okwu gị. So that each new day they will find grace in your sight. Thank you, Father, for hearing us. In Jesus' name we have prayed together. Praise the Lord. Hallelujah. Ama m na Chineke agọziela anyị taa, ọ bụ eziokwu. Ka anyị kụpụrụ Chineke aka. Hallelujah. Biko ka anyị cheta na otu ihe wee n'okwu Chineke, nke ọzọ wee mee ihe okwu Chineke kwuru. Ụmụ Izrel n'ọzara mgbe Chineke na-agwa ha okwu site n'ọnụ Moses, ha zaghachiri Moses sị na anyị ga-eme ya ihe ahụ nke i kwuru site n'ọnụ Moses. Biko arịrịọ anyị na-arịọ wụ na okwu Chineke anyị nụrụ n'ụbọchị taa ka anyị kpọrọ onwe anyị bịaruo ya nso, kwee ka ihe ahụ na-amụke na ndụ anyị, ka o hụpụta ka ndị mmadụ hụ ya n'ezie na anyị bụ ndị pụrụ iche. Chetanụ na ọmụmụ nke akwụkwọ nsọ wụ otu ụzọ anyị si wee na-eme ka ihe ahụ na-amụke, anyị na-eto eto. Ejila ya bụ egwuregwu. Kpọrọ onwe gị bịa by 4 p.m. today for Bible study. Ọ dị oke mkpa Bible study ka ị nwee ike eto eto. Chineke ga-agọzi anyị mgbe anyị ga-erube isi n'ime otu a n'aha Jizọs Kraịst. N'aha Archdeacon anyị, achọrọ m iji ohere a kelee nwanne m nwoke n'ihi na n'oge na-adịghị anya ọ takịra m na ya na-achịpụ. N'aha Archdeacon anyị, anyị na-ekele nwanne anyị nwoke n'ime Chineke na nna anyị n'ime Chineke, the Reverend Obinze Gaius, onye Chineke jiri na-akwado na-ayọchasị anyị kamgbe Fraịde. Ọtụtụ n'ime anyị abịa ama m ma ọwụ nchefu. However, from Friday, Saturday ruo taa, Chineke sitere n'ọnụ ya na-agwa anyị okwu mkpa ọ dị ka anyị mee ka ebube Chineke ka ahụ ya n'ime ndụ anyị. God indeed has used him to bless us. Our prayers for him is that dịka ọ na-aga n'iru n'iwere onwe ya n'ije ozi nke onye nwe anyị, ka Chineke ga-agbaju ya n'ike na n'ume, na-eme ka amara ya na-eto eto n'ime ya n'aha Jizọs Kraịst. Ọbụla dịka ọ ga-esi n'etiti anyị pụọ to join other engagements for today, anyị na-arịọ ka mmụọ Chineke dula ya n'udo n'aha Jizọs Kraịst. Nna ikwu anyị na-ekele gị, onye nwe anyị gọzie gị. Thank you, sir. I am the EFAC Zonal Coordinator of Owerri Zone, ma Owerri Diocese, ma IGBO Diocese. I am na-elekọta ndị EFAC niile. Thank you. Ugbu a anyị ga-abịa anye Chineke onyinye n'ihi ihe ọma Chineke mere anyị n'ụbọchị taa. So anyị ga-abịa for our church offering. Mgbe ndị band ga na-abụrụla anyị abụ. The band.
Ọwụrụ anyị mechaa nke ahụ, anyị abịakwa n'egbu ya oke for the general thanks. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus, walking in the light of God. Let's go. Walking in the light of God. Walking in the light of God. Walking in the light of God. Amen. Hallelujah. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Listen. My Savior died for me. My sins are washed away. It is wonderful to know that Jesus died for me. Wonderful to know my Savior died for me. My sins are washed away. It is wonderful to know that Jesus died for me. Wonderful to know. Hallelujah. What shall we sing today? Today I will lift up my voice in praise. Today I will lift up my voice in praise. All I know is all I know, you are always there for me. You sing, Almighty God, you are my holy Lord. No matter what I say, righteousness pass my way, I will praise your name. You've been faithful, Lord, from the ages past. That is why your name is forevermore. Oh, you've been faithful, God. You've been faithful, God, from the ages past. That is why your name is forevermore. Hallelujah. Because I got here for general thanks, return of our still worship cards, tithes, and seed of faith envelopes. When the band can have but to go to Canada, oh my God, I'm not much. Idi ebube, idi omimi, ikwesịrị ntụkwasị obi. Ị na-achị eze n'igwe n'ụwa, ekele ugwu gbara ocheeze gị gburugburu. Olu gị dị ka egbe eluigwe n'ama. Idi ebube, idi ebube, imeworo m ihe m na-arịọ. Imeworo m ihe m na-arịọ. Isi matụrụ m n'ime nso, oke nkume m dị elu. Ị na-atụkwasị gị obi dị ka ugwu Zayọn.
isi matụrụ okwu n'ime ụzọ oke tụma nwunye ị na-atụkwasị ị ga-ahụ ụzọ ya anyị ga-eso imeworo m ihe m na-arịọ imeworo m ihe m na-arịọ imeworo m ihe onye na-emebe ọrụ m ya ezi anyị chukwu isi metụrụ okwu n'ime nso oke dụrụ ahụ dị elu ị na-atụkwasị dịka ụzọ ya anyị ga-emezu imewo ihe na-arịọ chukwu na nzama ebere imeworo ihe ọmụta omeworo m ihe narịọ imeworo m ihe narịọ ojikọta mmiri imeworo m ihe narịọ ka ekpere Chineke. Onye nwe anyị, n'ezie a sị na arụ anyị niile pụrụ ọnụ ọnụ ọ gaghị ezu n'inye gị ekele n'ihi mmeso ọma gị na ikwesị ntụkwasị obi gị wee nye anyị n'oge niile na mgbe niile. Ọ ya mere onye abụ ọma ji wee sị na asịgodagharị na m eje ije na ndagwurugwu nke onyinye ọnwụ ị gaghị ekwe ka ihe ọjọọ ọbụla wee zute. Onye nwe anyị, obi anyị jupụtara n'ọṅụ n'ụbọchị taa n'ihi ihe i mere wee nye anyị n'izu gara aga, n'ihi ọla ebube nke ị lụrụ wee mee ka ndụ wee fụrụ anyị na mgbe ọtụtụ a anyị ji wee bịa n'iru gị n'ikele gị ekele. Chineke lekwe ka hara bụ ihe onyinye na aja ekele niile nke anyị jiri bịa n'iru gị na mgbe ọtụtụ a na n'ụbọchị taa na ofufe anyị apụrụ iche. Eze onye nwe anyị na Chineke, biko nara ya, gọzie anyị n'aha Jizọs Kraịst. Ndị niile na-atụkwasị gị obi naghị ekwe ka ihere mee ha. Onye nwe anyị, ka ha rapụ mmadụ niile ndị tụkwasịrị gị obi, ekwela ka ihere mee anyị. Gọzie anyị, gọzie ezinụlọ anyị, gọzie abụ ahịa anyị, gọzie ụlọ ọrụ anyị, mgbe anyị na-apụ, mgbe anyị na-abata, bụrụ anyị ebe mgbaba siri ike n'aha Jizọs Kraịst, amen. Anyị eche ndị gị ndị buru ikpere n'iru gị Chineke. Onye nwe anyị, ọ wee ekele ka ha ji wee bịa n'iru gị n'ụbọchị taa, nara ekele ha dịka aja ebel ma gọzie ha. Onye nwe anyị, ụwa arịrịọ ka ha na-arịọ gị Chineke, n'ihi na ọ dị onye ọzọ ha ga-agbakwuru ma ọ bụghị naanị gị Chineke. Onye nwe anyị, biko anyị na-arịọ gị, nụ arịrịọ ekpere, nụrụ akwa ha, nụrụ esu ude ha. Chineke mere ha amara, gọzie ha, wetara ha ọgwụgwọ nsọ n'aha Jizọs Kraịst. Ime onye ezi omume, nara ekele gị onye na-adịghị agbanwe agbanwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekele m gị eze, ihe na-eme bara ụba, agụ na-eche mba, anyị na-atịrị gị aka elu. Ekele m gị eze, ihe na-eme bara ụba, anyị na-atịrị gị aka elu. Ọnụ mmiri anyị bara ụba, sheki na glory, you reign forever. Praise the Lord. Hallelujah. Anyị na-ekele mmadụ niile n'ụbọchị taa, na-arịọ ka Chineke anyị gọzie anyị dịka ọ gara n'iru ịwụkwasị anyị ikirike ngọzi ya n'ime ofere oke ụbọchị taa. Mụ na Archdeacon anyị kwuru n'isi isi ụtụtụ taa, around few minutes after 4 isi isi ụtụtụ ka ma ya kwuru. Ọ gwara anyị na Sunday gara aga, especially the PCC members for Igbo section,
na ọ ga-emetụ travel n'ala ndị bekee na izu ahụ. So dịka mụ na gị na-ekwu okwu, mụ na ya kwuru in the morning ya sị na ya nọ n'obodo ahụ. So jụọkwanụ mkpagharị jọchakpa unu chere masị nọrọ mma akwa nọrọ mma lee mkpa ihe unu ji akwụga mụrụmụrụ amụrakwala m sa anụ m atọ achị sa agwa m ya sị unu rịcha mma unu nọchiri anọchi so ya sị m kelecha nọ. So ekpere anyị na arịrịọ anyị bụ Chineke onye si ebe a duru ya gawa South Korea, ọ ga-edulatakwa ya n'udo dịka o duru ya gaa n'aha Jizọs Kraịst. Taa bụ nchịkọta nke IFAC Week anyị n'afọ 2024. IFAC Week wụ otu program ndị akụkụ nọ na chọọchị anyị na-akpọ Evangelical Fellowship in the Anglican Communion na-ahazi. Ọwụ an avenue eji agbasa ozi ọma na-agbasa ozi ọma n'ime chọọchị ma n'ime obodo, na-asị ha bịa bịa leenu Jizọs. Otu ihe mere na John chapter 4, nwaanyị Jizọs gwara ozi ọma n'akụkụ mmiri. Bible said, and she ran into the city and called the people, say, bịa leenu onye gwara m otu m dị. And when they came, they also heard from Jesus. Jesus gwakwara ha okwu. Mgbe Jesus gwachara ha okwu, they turned to that woman, ha sị, anyị ekwerela na ihe ahụ i kwuru, ọwụ n'ihi na gị onwe gị kwuru ya, kama anyị onwe anyị anụ na eziokwu ahụ. Praise the Lord. So ihe ndị FAC na-eme wụ about evangelism, ịdị na-agbasa ozi ọma, ịdị na-agbasa ozi ọma, na-agbasa ozi ọma. So how would the evangelical arm of the church? So kwamgbe anyị na-apụ na-aga agbasa ozi ọma, na-eme ka ndị mmadụ n'ozi ọma Kraịst chigharịa. So IFAC Week bụ ihe anyị na-eme once in a year n'ime chọọchị anyị nọ n'ime ya. Ọtụtụ ihe bara n'ịhazi IFAC Week this year, to make sure that na IFAC Week nke afọ, n'ihi na afọ ndị gara aga ole na ole anyị enweghị ike ime, but this year we decided that by the grace of God na ọ ga-adị ire, and it has come to pass. Throughout the week, ọ dị ọtụtụ ndị Chineke kwadoro ịkụziri anyị ihe, ndị buru ibu kụziri anyị ihe. Nna anyị ukwu n'ime Chineke a onye gwara anyị okwu taa malitere Friday, Saturday, ya eruo taa ya achịkọta ya. So we are richly blessed during this week. Ngọzi na anyị natara n'aka Chineke ga-adịgide n'ime ndụ anyị n'aha Jizọs. Nke natakwara ntaa eleghị anyị nwee ike ịbịa within the week, ọ ga-adịgidekwa adịgide n'ime ndụ gị n'aha Jizọs Kraịst. Na otu arịrịọ ka m chọrọ ịrịọ n'ụwa na ọwụ na m amacha ụkwa baa, anyị ga-abịa to support ndị FAC. The reason was because of the evangelical activities a na-eme, it requires finance. So I ga-abịa to support the IFAC Week. Whatever the Lord has laid in your heart, you know, there is 3 ways to go for evangelism. 3 ways for evangelism. Number 1 is to go. You go and minister. Another way, it was to give. That but you give your money, you give your resources. Is that clear? The 3rd way for evangelism is to grow. Yeah, we better. Inweho ohere ega, inwekweno ego maọbụ ihe ga-enye aka ka eme ya, mana ịma ka esi ekpe ekpere gị ga n'otu akụkụ n'ụlọ gị na-ekpe ekpere. So these are the 3 ways, the 3 G's. You go, you give, you grow. Praise the Lord. So I know all that God has put it in your heart to give, to support this evangelism work, so that when next I get me a carryotize me and please don't hesitate to do so. We shall call you to come and support the IFAC Week 2024. Because actually, ichetara anyị na Sunday na-abịa o 29th of September, and the Sunday was the last Sunday for the month of September.
ụbọchị ahụ anyị yiri ya na ọ ga-awụ our family Thanksgiving dịka anyị na-eme ya. Anyị na-arịọ all the family groups biko ka anyị gbalịsie ike. Anyị mara that na o nwere ka ihe si dịrị, but ọ bụrụ na Jehova nọnyere anyị ọ dị onye ọbụla ga-emegide anyị. So please want you to prepare for our family Thanksgiving Sunday na-abịa abịa. Ụmụ nwanyị ndị bịara abịa dinye aha ha maka nnabata na Mothers Women's Wing or Mothers Union, right? And Women's Guild. Biko, unu ga-enwe ihe ọmụmụ by 4 p.m. today. I think the young wives also, the young wives get meeting today by 4 p.m. Please take note, all the young wives by 4 p.m. Also the escorts of the women ministries, Abasa Church, just a brief meeting before you go, the escorts of the women ministries. Sinodunko Ewere Diocese ga-amalite na October. By 3rd of October through 6th of October. Ebe a ga-eme ya na Cathedral Kato. Anyị na-arịọ ka anyị gaa n'ihu n'ikpe ekpere for the success of that synod. Isiokwu nke synod anyị nke afọ a, ọ sị you are the gospel. You are the gospel. Ọ gị wụ oziọma. So mgbe anyị na-ekwu oziọma, ọ wụ ndị bekee sọrọ, ọ wụ otu iji bie ndụ gị. Onye anyị mụrụ na Bible study taa wụ nwoke a na-akpọ Enoch, and Bible says Enoch walked with God and he was no more because God took him away. So Enoch's life was an example for us. So you are the case church. Anyị nwere ụmụ anyị atọ ndị soro na that commission last week Sunday. Otu nwa anyị wụ Chukwuemeka Ekezie, ya wụ nwa Sir George, late Sir George Ekezie. Nke ọzọ wụ Success Ekezie, ya wụ nwa ele ndebe lekwa ndebe nga nwa ya. Praise the Lord. Onye nke ọzọ wụ Victory Anoma. Victory Anoma wụ nwa Pastor Sword na anyị nna ikwu Raymond Anuforo nwa ya. Ihe a ụmụaka atọ ndị so that day. The way they are smiling and they are so happy to work for God. It's like what the David said, I am glad when they say to me, let us go to the house of the Lord. And so we need to give them the support. Dika mana chidikini kwuru, asị na ọwụrụ na ya lọta ọya dịka 2-1 ga-present ụmụaka ahụ. Etorubem na 2. So as 2-1 ya lọta, he will now present those children to us as a church. Amalitezie gosi ha ihe ndị ha ga na-eme. They are men of God now. Unu nwere ike ịdị na-ele ha dịka ụmụntakịrị, but they are what? Men of God. So no one has men of God. Hallelujah. So what to thank God for them. 2 of them came for English service. One of them on an IGBO service. Sunday hage actually kinike gosi anyị ha ga-apụta in their full regalia. Ha ga-apụta in their full regalia. All I heard that men of God, the Samuels in the temple, they are the ones. Praise the Lord. Biko ndị Samuel family na-arịọ ka ọwụ na-agbasa ugbu a ka ndị otu ha chetụ ntakịrị ka ha daa ntị n'ihi na ndị Samuel family si na ha chọrọ ịgba first na that family harvest. So ndị nke ọzọ gbalịkwa nọ daa ntị ka ụnụ gbafere ndị Samuel. O nwere ndị na-asa ọwụ intensive eye ear screening and dental care. Ma ọ bụrụ na enwere anya si emeghe gị ma ọ wụ ntị ma ọ wụ eze and ị chọrọ ka ele ya mara. O nwere ndị si na ha na-arụ ọrụ ya ha sọwụ Vitalis and Franklin Eye Foundation. So ebe ha ga-anọ na-ahazi ihe awụ na Deeper Life Bible Church Obinze. Ọ ga-amalite na Monday 23rd through Friday 27th of September. Ka anyị chetakwa our activities within
the week, please, we encourage you to be part of them. The band, please, I want you to come and support the EFAC. Please come and support the EFAC. Whatever the Lord is laying in your heart to support this work of evangelism, please do so. Do so. Lastly, kai cheta na makama yawo ma Reverend Henry Onyeneke. Akwana mana makama. Nwa ya nwoke nke Henry tọrọ eji akpọ ya Kingsley. Ụfọdụ sịkwa na eji akpọ ya Oluchukwu. So ịkpọrọ ya Oluchi, ịkpọrọ ya Kingsley, ọ chọ otu onye ahụ. Nwanne anyị nwoke ahụ n'afọ abụọ gara aga ebe ochi kpọrọ nwaanyị ya bịa ebe si ya chọrọ ịgba akwụkwọ na chọọchị ha n'Obinze. Ha agbakwala n'akwụkwọ lakpuo Chineke agọzikwana ha n'ihe ọmụmụ nwa. But after a while, nwanne anyị nwaanyị ahụ malitere bịa rịama. Akụkọ ruteziri anyị wụ na nwa anyị nwoke ahụ na ọ nwụọla. Nwa anyị nwoke ahụ anwụọla. Praise the Lord. So ya wụ nwunye nwa Makama. Praise the Lord. Ọ nwụrụ. And olile ya ga-adị na Thursday. Olile ya ga-adị na Thursday 26th. Biko ka anyị hụ nwaanyị nwoke ahụ Oluchukwu Onyeneke. Anyị akashi obi nwa okorobịa ahụ ọ gabigara ihe lenu nwata ntakịrị ọ gabigara ihe na nwa agbọghọbịa ntakịrị 24 years. So, but we need to encourage that our brother ka Chineke gbaa ya ume. So na Thursday, ihe ọma ị ga-eme oge bịakete say sorry. Say sorry, kashie ya obi. Because service anyị ga-amalite by 10 a.m. in the morning on Thursday. 10 a.m. Chetakwana na midweek service anyị ga-adị na Wednesday. Midweek service anyị ga-adị na Wednesday. Please come and God will bless you through that midweek ministration in the name of Jesus Christ. The band, IFAC support. IFAC support. I'm walking in power. I'm walking in miracle. I live a life of favor. Yes, I know who I am. I'm walking in power. I'm walking in miracle. I live a life of favor. Yes, I know who I
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Because just otu arịrịọ ka m chere ọnụ in the next 5 minutes anyị agbasa. Elisha, na Tuesday ka m mere happy birthday to you. So, mgbe m mechara that, awụsa emere m ya ahụ. Onye ha gwara m sị na m meghe happy birthday. Enweghị mere. So, agara m nga na-asị ka m kwado dọmana ebe ahụ agara m nga na-asị ka m kwado mee benediction were kwenu ngosi Chineke wụkwasa m n'isi m na-alama ha bịa takịra m sị nwere otu nwa agbọghọbịa mara mma na o mere ne m happy birthday cake happy birthday cake nwa agbọghọbịa ọma mere ne m happy birthday cake okay. So ọ ya wụ ihe asị m nụrụ nga ka nke ọtọ ya ha kọkwara m happy birthday again. Unu atamanụ the cake. Ọkwa eziokwu. Unu asa imeme ya. Unu asa imeme ya. Ngwanụ afọ amananụ m. Pastor Warden bịa. Ọ ga moderate ni cake ya. Isi ni ga cheke ma cake o mara mma ka ebe bata kera no. E cheke gi ta kera mbe ba ko to cake. O mara mma. Happy birthday to you. Na anye ka to ra na to cha to ya to he. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday. Listen. Onye wondi muzi, banyebo. Onye wondi muzi, banyebo. Jehovah nyela ndi muzibo. Onye na-ememe nyewa ndi muzibo. Imapana Jehovah dere nyewa ndi muzibo. Onye na ndi muzibo banyebo. Kahapulu munaba. Banyebo. Praise the Lord. Mommy Chigo said, Janebe. Hey, no, Nelu here, oh, Pepe. Go, sick, or war. Mommy Chuguacha. But join I caught on Sai Suzuku Jeno Biaba. I join the one I will call talking. Azina. Azina. Listen, one, two. There is a God in heaven, the most powerful. There is a God in heaven, the most. There is a God in heaven, the most powerful. There is a God in heaven, the most powerful. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Reverend,
to you. Happy birthday to you. I spell Lord God. The last word, I am making it. I am going to it. G O D. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday. How old are you now? How old are you now? Praise the Lord. Praise the living God. I hope Ebasara birthday, Reverend Chigozie George na Facebook. I hope na WhatsApp. Well, he may appear today. Ngwano ebe I know abia port and I got 10,000 JJ Quadre. Praise the Lord. Kelenu Jehovah ni no de mao. Ana be kele Chineke maka onye metụrụ aka n'obi ya prepare this cake. Ana sị ka Chineke gozie ya n'aha Jizọs. N'ụlọeje ya Reverend Chigozie na nwaanyị ya ọwụ ngozi Chineke goziri chọọchị. Chineke goziri anyị nye anyị ha. Anyị nakwa na-ekele Chineke na-ewishi ya more years in service. Ka ọ gazie ha ka Chineke bulie ha elu more and more in Jesus' name. Aga m enye 5,000. Praise God. Praise the living God. Anyị kelere Chineke o ji nye nwanne anyị nwoke the opportunity to see another year. Anyị kpegakwa n'ekpere Chineke na-agọzi ya, na-agọzi ezinụlọ ya, na-emepela ya ụzọ ka ihe ya na-enwu n'ebe ọ nọ na-enwukwa n'ebe anyị onwe ka anyị nọ. This cake anyị mere understand that o nwere onye o metụrụ n'obi inye ya cake. Anyị ekpere anyị wụ nga ọwụla ego eji mee cake ichifu ha Chineke mee ya ka ọ baa ụba mmaji pụrụ mmaji. All my message for them. Praise God. Praise the Lord. Hallelujah. Ona bali alonye wa igosunu na ha Jesus. Before getting la cake, make sure you try ya. Because how many agosi, kita hala angosi so get straight. Please make sure that you try ya, no matter how little. Secondly, the actually rice can cook. So Abasa make sure you rice EFAC week this year so that you continue to glory and shine. Praise the Lord. Because in the Baho. Kai bere Chineke. Otu todiri Chukwu n'ihe lụrụ ọhụrụ n'anya ihe ọbara ya ịtọgbọ
ekele gị Chineke gị onye na-adịghị agbanwe agbanwe. Imeela n'ihi ngọzi nke ị gọziri anyị n'ụbọchị taa. Imeela n'ihi okwu gị nke anyị nụrụ. Onye nwe anyị, imeela n'ihi ohere nke ị nyere anyị ka anyị sonye n'ofufe nke ụbọchị taa. Imeela n'ihi ndị iji wekwara ngwa ọrụ n'ụzọ niile pụrụ iche iweta otuto wee nye aha nsọ gị. Ya mere Chineke, ugbu a anyị na-apụ ebe anyị adịghị apụ n'iru gị, kama anyị na-ala ebe anyị dị iche iche. Anyị arịọ gị Chineke ka ị duru anyị laa n'udo n'aha Jizọs Kraịst. Ka udo nke Chineke nke kachasịrị nghọta na ọmụma na ịhụnanya nke Chineke na ọbara ya Jizọs Kraịst onye gbapụtara anyị na mmehie, na mmụọ nsọ ya onye na-edo anyị nsọ, na-agba anyị ume n'ihe niile ọbụla nke anyị na-agabiga n'ime ya. Mere ngọzi nke Chineke nke bụ Nna, Ọkpara na Mmụọ Nsọ ya nọnyere unu, binyere unu ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ nke anyị ga-eji pụọ abụ nke 22. Abụ 202, sorry, abụ 202. Chineke, anyị na-ekele gị ezi chi anyị maka ndụ nke ị nyere anyị n'ụbọchị nke taa. Anyị na-ekele gị maka ohere anyị nwere ife gị ofufe n'ụbọchị nke taa. Anyị na-ekele gị maka ukwu gị adọrọ. Anyị na-ekele gị maka ịma na ọ mụọ na mkpụrụ n'ime obi anyị. Anyị na-asị ije ama niile bụrụ nke gị ebi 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 n'aha Jizọs. Chineke, anyị na-etinye nwa oru gị n'iru gị Chineke. Anyị na-etinye nna anyị bụ Reverend George n'aka gị maka omume birthday ya. Anyị na-ekwe ka ngọzi n'elu ngọzi na amara n'elu amara baa ya na ezinụlọ ya ụba n'aha Jizọs. Anyị na-ekwe ka dịka anyị na-abụsi na njedebe ofufe nrọ a, ka mmụọ nsọ gị duru anyị gaa ebe dị iche iche, ka amara gị bara anyị ụba dịka anyị na-ala n'ikpe, ka ihe gị nwee ndụ n'ime ndụ anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka onye nwe anyị nọnyere unu.
Amara m na ọ ga-adị ka ọla ebube. Ezi Chukwu emere anyị ihe anyị na-arịọ. Ezi Chukwu emere anyị ihe anyị na-arịọ. Amara m na ọ ga-adị ka ọla ebube. Let's go! Anyị gbacha liga uche Chukwu ga-eme. Anyị gbacha liga uche Chukwu ga-eme. Amara m na ọ ga-adịgọla ebube. Biko ndị executive gbatawo ndekwa ya. Executive biko gbatawo ndekwa ya. Anyị gbacha